There are 4 steps of Igbo. There are 4 steps of Igbo. Know this. Igbo, the first step. You must follow those 4 steps. If you do not follow the 4 steps, then you are not connected. Then they cannot answer you. So whenever you want to pray, when you want to pray for riches, na moto kwa iwe ego ndị a nwere ego wee bụ isi na abụ nwaanyị ga-ekechi nwoke, nwaanyị ga-ejide ọgwụ wele ke nwoke kpalakpala nwoke alọvụ ọnya mana ọ fialụ nwoke arụ ikechi nwaanyị. When you want to pray about a child, you need to give instances in order to connect with your emotion. Onye ka ndị nne nna anyị baga na-asị agbasị m ịmụ nwa maka na nne m mụrụ m amụ. You are giving the gods reason bageji wee nye gị nwa. So your emotion is needed. No, for